aha m Ichie James Bat Ogbuagu. I'm onye obodo ukwu in Idatọ North local government area Imo State. Abịa n'asụsụ Igbo ọ na-alaghachi azụ ọfụma. Kedu ndụmọdụ ị nwere ike idozi ndị Igbo ndị na-ege anyị ntị maọbụ ndị na-ahụ anyị n'onyonyo ugbu a gbasara asụsụ anyị? Ndụmọdụ na-adụ ha bụ na onye ọwa na-jishi ike ụmụ ịmụ na amụ ma ndị ọzọ ịmakwa na-anaghị asụta asụsụ Igbo ọfụma ka na-akụziri ụmụaka asụsụ Igbo. Otu o si abụ ụmụaka amụrụ n'obodo ihe dịka Lagos, ị na-anya ọ dịghị ka ụmụaka ndị Igbo anyị a na-ajisi ike asụrụ ụmụaka asụsụ Igbo na be ha? Ha anaghị asụrụ ha asụsụ Igbo. Ichie Ogbuagu, ị na-asụrụ ndị be gị Igbo na be gị? Ana m asụ ha Igbo mgbe ụfọdụ m sụkwara ha oyibo. Ya bụ na ya bụ iwu maọbụ ya bụ ndahie n'isokwa na ofu onye n'ime ha? Nke bụ eziokwu, eso m na ofu onye n'ime ha. Kedu nkwa ị na-ekwezi anyị tata? Ana m agba mbọ ka m nwee ike ka ha nwee ike ị na-asụ asụsụ Igbo, na-agwa ha ihe gbasara Igbo, na-agwa ha ebe anyị si na ebe a abụghị ebe anyị. Onye bịara abịa ga-ala mgbe ọ na-eji na abụrụ ọ ga-alarịrị. Ndị be anyị anụgo nwanne anyị nwoke Ichie Ogbuagu, ihe ọ na-ekwu okwu ya na ndụmọdụ ya bụ ka anyị jisie ike n'ezinụlọ ọbụla na-asụrụ ụmụaka Igbo, maka na o si n'ụlọ wee dị mma na ọ ga-adịrị wee pụba. Anyị na-asị Ichie Ogbuagu ndewo. A sị ka enye gị taa 400 million mana ị ga-akpọ ya n'asụsụ Igbo, ego ole ka ọ bụ n'Igbo? Ihe ọ pụtara awụ na-abịa n'asụsụ Igbo, ihe ọ pụtara awụ ọgụ pam anụ. Ọgụ pam, kedu ihe a na-akpọ ya bụ building material n'Igbo? Ihe eji arụ ụlọ. Kedu ihe a na-akpọ tren n'Igbo? Tren. Tren na-agba n'ụzọ. Okay. Ụgbọala ka nna ụgbọala. Nsị ka enye gị taa 33 million, kedu ihe ọ bụ n'Igbo? 33 million. Akụ nke 33 million ahụ ọ ga-agbagwochukwa m anya because ọ ga-agbagwoju m anya nwanna because ọ dị too much. Etu esi asị na mmadụ rụrụ 4-story building, kedu ihe e nwere ike ikpe n'Igbo? Amasị na nwanne anyị nwoke ahụ rụkwara ụlọ na-anọ n'elu. Asị kịta na-enwere ihe mberede, wee asị na-enwere casualties, kedu ihe ọ bụ n'Igbo? Casualty ihe mmebi, ihe mebiri, ihe mmebi. Kedu ihe bụ independence n'Igbo? Mmadụ inwere onwe ya na mmadụ inwere onwe ya. Kedu ihe bụ marriage? Alụmdi na nwunye. Kedu ihe bụ divorce n'Igbo? Divorce mara onye be m anụzi nkewa. Divorce. Mgbasa dị na nwunye. Kedu ihe bụ university n'Igbo? University wo ya na-agba n'ala Igbo wo mahadum. Kedu ihe bụ bridge n'Igbo? Bridge wo ya wee na ga gafetara ria wee cross, or that is a cross. Because no English aka kana so. Yes, you gafetara get cross, cross. In they travel everywhere.